awụ ọrụ. Paint wee ego ole? 800. Ihe ndị ya 150. Mbakwa. Nke white kwanụ? White 700. Nke white a mara mma. Ego ole last? 700 is last. Ihe dị 120 for one paint. Hey. Oh, 120. mba, otu ezi. Kwanụ, naghị ebe ọzọ. Mbakwa. Ndị ọzọ re 120. Hey, ichiri nnukwu garị bụ otu asị m. Ọ ya gawa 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 na Ihe ga-adị ede ya ọnụ. Adị m na shop. Ọ bụ ihe ga-adị ede ya ọnụ. Onye ga-azụ ihe mmadụ. A na-abagara ịzụ moto. Etestọ ya. Nke a ka testing. Ọ wụ otu ihe a. Ụmụ ibi na-agara ịlụ nwaanyị ugbu a na-etesti etesti ma na-alụ. Oh. M chere karị. Agbado ụtụtụ ba gị nara m ya. Site ọhụrụ Mme ike. Kama m ga-enye gị mgbe m che ntọ nga anwụọ na gị.